Eke bụ ọkụ ụbọchị. Out of all the elements, Eke happened to be the most active. Maka na Eke represent carry ọkụ, the fire element, the fire nation, the fire people. Igbo nwere ahịa na-anọ nọ n'izu. Eke bụ isi ụbọchị. Enwere Eke, nwe Orie, nwe Afọ, nwe Nkwọ. Eke na-abụkarị ụbọchị mmụọ ọbụla ji eri oke. O nweghị ọmụ inyere oke mbọsị Eke na-ama narụ gị. Eke bụ anyanwụ. Mmụọ niile nọ n'anyanwụ. Maka na anyanwụ na-acha n'ụwa niile. Anyanwụ na-erutu nsọtụ ụwa niile. Anyanwụ bụ the most active element, fire, followed by air. Ụbọchị Eke dịka tata, ị bụrụ nwa afọ Igbo ebe ọbụla ị nọ n'ụwa. Ya bụgo na ụbọchị ndị ọzọ na o nwere ife iji wee kpọrọ. Were ụbọchị Eke wee kpọrọ ife. Ihe ọbụla ị nwere were wee chechi gị n'iru, kpọkuo chi gị. Kpọkuo chi gị merụ chi gị ife. Gbachi gị okwu ụbọchị tata. Ọ bụrụ na ị mee ya, ọ ga-enyere gị aka. Chi gị ga na-akọnekt gị n'ebe ọbụla ife ọma gị adịna. Chi gị ga na-akọnekt gị ebe ọbụla ife ọma gị adịna. Eji n'ụbọchị Eke were egwu egwu. Ụbọchị Eke dịka tata, wenye ọjị were wee kwuo okwu, gọzie onwe gị, kwubie okwu n'isi onwe gị, gba ezinụzọ okwu. Ezinụzọ o represent par spiritual part ifeọma si abịalụ gị. Kwubie okwu n'isi onwe gị, sị ka ụzọ gị niile gbugheelu gị, ka ifeọma na-emerụ gị, ka izu a abalị. Maka na Eke bụ ụbọchị izizi n'izu. Ka ya bụ izu abalị ka ọ marụ gị mma. Ka okwu nwoke na okwu nwaanyị na-ejetere gị ife ọma, ka aka nwoke na aka nwaanyị na-ewetara gị ife ọma. Igbo sị na ụja na ọ na-ada ekpe ezinụzọ ama Igbo. Kwuo okwu na ya bụ ọjị ahụ, wa anya bụ ọjị ahụ, wepụ ya n'ezi ebe okwu na-aga. Mee ihe anụmanụ isi ụtụtụ. Ka energy si na-eflow n'ezinụzọ na-ederivasi those your message. Okwu ahụ i kwuru n'ọjị ahụ a na-ederive na-spread there to the entire universe. Ka ife ọma na-emerụ gị. Eke malụ mma. Connect with the spirit of every day. Maka na ụbọchị ọbụla nwere mmụọ nwe. Mmụọ nwe tata bụ Eke. Chi nwe tata bụ Chi Eke. Connect with Chi Eke ka Chi Eke mee gị mma. You are to connect with all every day. Both ma Eke ma Orie ma Afọ ma Nkwọ. Mana ana m agwa gị ada ama ọ bụrụ na ị nọ n'ebe ị nọ, mana ị naghị enwe ohere inye chi gị ohere, inye mmụọ ndị gị na ha yi ohere. Ụbọchị Eke dịka tata, create obere time for chi gị nọrọ gị na ha. Dịka nwa afọ Igbo ebu, o nwere ihe mere gị onye Igbo. Onye Igbo ọbụla kpetịsịrị ịdị na connect with the Igbo izu. Otu anụ wosu bụ na onye ụka anaghị eji ụbọchị ụka were egwu egwu. Gụọ bụ onye ọdịnala, bụ onye Igbo, ị kwesịrị iji mbọsị Eke were egwu egwu. Ndị Islam anaghị eji mbọsị ọkwa Fraịde were egwu egwu. Igbo nwekwazịrị mbọsị nke ha. Every day carries unique energy. Be connected with the energy of Eke ka ọ maara gị mma. Tata bụ Eke, anọ m n'okwu Owuru Udona. Dịka Akajiọfọ na-anabata ndị mmadụ
ọ na-ekpere ha ekpere na-esuru ha ọfọ n'ala ka ọ dịrị ha na mma. Ịghọtago? Tata bụ eke, ọ bụrụ na mmụọ bụ ọnọ bụ eke ka o ji azụ, kaba arụ ka ije zọọ ụkwụ na ya bụ mmụọ, na ya bụ okwu mmụọ ụbọchị tata. Were ọjị wee jee. Ya bụ na mmụọ ikwu nne gị bụ eke ka ọ na-azụ, kaba arụ ka ije na ya bụ mmụọ ikwu nne ga zọọ ụkwụ tata. Ịghọtara ihe m na-agwa gị? Jee na ya bụ mmụọ, jee were ọjị wee kwuo okwu, gwa ya bụ mmụọ okwu, connect with the energy of eke. Ya bụ na mmụọ ikwu nna gị maọbụ ikwu nne nne gị na ọ bụ eke ka ọ na-azụ, gaa zọọ ụkwụ dị ya. Ya bụgo na ịma nganwu, send ya mmadụ. Ọ bụrụ na ebe ị nọtere aka n'ihi na obodo oyibo ma ọ na-ịnọ naanị mmadụ, zije ozi n'ụlọ, sendịara nwanne gị nwoke ego, sendịara ya 1000 naira, si ya goro mbụ ọjị na-abụ wee jeelu gị na mmụọ be nna gị, jee kwuo okwu n'afa gị, kpọọ afa gị na ya bụ mmụọ, kwubie okwu. Ịghọtago ihe m na-agwa gị? Mbụ ọjị na-abụ ezugo olu gị 1000 naira, ị gaa na ya bụ mmụọ jee kwuo okwu, gbaa afa gị, godoro ya bụ mmụọ. Ime ọdịnala anọkwa na-ewu ọtụtụ ife, kama na ọkwa na ụmụ mmadụ ji na-aghọta na zije mmadụ mara mmụọ ikwu nne ma iwere okwu gị na-abụ wee gaa dị ya gaa kwuo okwu. Ọ bụrụ na excuse gị bụ na mmụọ niile a na-emebicha anya, nke a gbasakwara gị na ndebe ụnụ, ọ gbasakwara Ezinwa Anaedo. Ụnụ marụkwa otu unu si wee mebie, gbakwa na onwe ụnụ mitin ka unu jekwa je dozie ya, maka na ndị mebiri ọdịnala befa ahụ anaghị afọfa. Ịghọta ihe m na-ekwu? Enyela m excuse Ezinwa mmụọ niile ahụ ji wewu na-emebicha anya, o ji wewu na onwe ozi nke dọnụ nke ọmụ ka ị na-ahụ ka nkụwarụ ya aka, bịa ka nkụwarụ ya aka, ka nkụwarụ ya aka na mmụọ niile ahụ na ọdụ ọzọ. Ụnụ mara otu unu si wee mebie, maka na onwe ha ana Igbo, onwe ha vileji, onwe ha ụmụnna, onwe ha obodo na ana Igbo na-enwe ha arụsị eji wee marafa. Ihe ahụ chọọ ọba nka. Ya bụ na o nwere arụsị dị na be ụnụ, it is obvious na ndị bụ na-emebigo ya. Ụnụ mara otu ahụ si wee mebisi ife niile, sikwa na otu a wee ji ekwa njem dunia and restore everything. Maka na ọ bụ onwe ụnụ ka ụnụ mebiri. Onye mebiri mmụọ be nna ya mebiri ahụ ya, mebiri onwe ya. Ekenekwa ngọ onye na-afọ ụbọchị nọ nso Ezinwa Anaedo. Ahụ m Akajiọfọ Ogwuododo na Iftorifte. Anọ m n'okwu Ogwuododo nọ tata. Ị bịa na Ogwuododo nọ tata, ị ga-afụ m. Ogwuododo na along Nkwọtọ Nkwọ road. Nkwọtọ Nkwọ, that is Nkwọ Nnewi na Nkwọrifte. Nkwọtọ Nkwọ, that road. Ọ dị along the road. Ị bịa dị, ị ga-afụ m today. Mana ị na-abịa were ife ọma n'obi wee bịa. Maka iburu nke ọjọọ n'obi were abịa. Bifo irute ebe ị ga-adakpu ọnụ na ndị ama mpụtanwu na data ọnụ. Ekenekwe ngo. Nature work in automatic. Nature ọ na-work in automatic. Just set it in automatic and it will be working. Otu angwalu gị aka ọ dị. Ị chọrọ Ezinwa na-abịa for good intention, ife ọma ga-emere gị. Mana ị chọrọ m na-abịa for bad intention, tupu irute be m ma ọ rute ebe nọ, ị ga-adakpu ọnụnụ and ịma mpụtanwu na data ọnụnụ. Ị ga-anọdụ ya nwa. Ana m ekwu ife a. Ịma ana m ọ na-nkwuchi asị m ndụ dụkwara onye chọrọ ndụ, maka ama na ọ bụla definitely ọ bụrụ mmadụ niile chọrọ ndụ. O nwere some people na-eneme ya na social media otu a ka iru fadụ anụ ọfịa ifuru ife ọ na-akọ ya eri. Ụfọdụ ndị na-achọ ka ha ga-esi wee wee nọmba m wee gbu m wayo ma ọ mee nke ha ya eme. I know. Mana ana m ekwu okwu, onye chọrọ nke ọma rute ya aka. Mana ịchọkwa nke ọjọọ tụọ ụlọ biri na be gị. Ịghọtago? Ekerekwe ngo. Cheta na Nkwọ ka iji emere Saraka. If you want to be part of the Saraka on Nkwọ Day, you shout me on my WhatsApp 08032477868. Be part of that Nkwọ. And the Nkwọ Saraka nke na-abịa on Thursday. Thursday bụ Nkwọ. Ọ ga-ebu ibu. Ọtụtụ ife na-abịa. Ịghọtago? Be part of it. Ị ga-enwe ohere bịa na be m. Bịa na be m. Ekenekwe ngo. My name is Ezinwa Anaedo.
I come for the total restoration of ọdịnala na omenala Igbo. Ya gazie. Daalụ. Tụsaa ozi a ka mmadụ niile nweta ya.